ebemde ịma ihe nwere ebemde kodi gbamoro nze ma mụ ọzọ n'ụtụtụ taa na-abịa ịbịa gbuwe oge ọbụla anyị ga-abịa n'olebakene ya anya bụ isiokwu ya gbadoro ọkpọ n'ọdịda ego naira na-ada ka taa ka echi ọdịda ego naira na-ada ka mgbidi Jericho chiforo ala ihe ị ga-anụ abụrụ na ego naira adaala amame na aghọta o nwere ala ka chi si fo ga-enụ na ọ rigotetụla ihe o jiri go nwere ike bụrụ kọbọ nwere ike bụrụ 5 naira ihe ọbụkwa na ma ji aga ụmụahịa o nwere ajụjụ anyị chọrọ ịnụrụ ke n'ọsịsa n'ọnụ gị n'ụtụtụ a gezie ntị onye akpọrọ puku naira 50 50,000 naira n'afọ ise gara aga n'oge ọchịchị bubu 5 years ago onye akpọrọ 50,000 naira 5 years ago na onye a na-akpọ otu narị puku naira na puku naira 50 150,000 naira na ọchịchị Tinubu dị ugbu a kedu onye i chere na a na-akpọ nnukwute ego Clara onye akpọrọ 50,000 naira 5 years ago na onye a na-akpọ 150,000 naira na ọchịchị Tinubu dị ugbu a kedu onye i chere a na-akpọ nnukwute ego onye akwụrụ 50,000 kedu ihe mere iji kwuo nka maka na mgbe ahụ fuelu arịbela otu oshiri ya gbalenu 1 lita 1350 mana mgbe ahụ anyị gbara ya 250 mana mgbe ahụ gbara ya 250 anyị na-ebekwa gbatịrị anyị na-ebi even mgbe ruru 400 onye ọbụla na-ebi chukwu mba ma ya ga-eme ya ewetukwuo ya aka ịghọtara so ihe ka dịtụ ihe mgbe anyị eziokwu anyị na-asịkwa mgbe ahụ na ọ ka dị njọ mana ugbu a ka anyị hụrụ nke tọrọ bịa ugbu a ka anyị hụrụ nke tọrọ bịa ti mgbe ka anyị hụrụ nwee ọnụ enye izi anya okwu isiokwu ịma o nwere ihe ga-eme mmadụ ya na-ekwu oke ọtụtụrụ okwu nke bụ ihe mezie gị ị ga-ahụzi ọnụ kwuo okwu ọ bụ ọnọdụ anyị nọ n'ime ya ugbu a mgbe ahụ na-ere osikapa ego lakpa osikapa akwa mgbe ahụ ihe a na-erecha kọpụ ego ole mgbe aka ere nụ 30 mgbe ahụ na-ere 40 ugbu akpa osikapa wụnụ 60 something 70 ụmụnne ya ama mere na aghọta mgbe ahụ kwa transportation erubeghị ihe agbago mba orubeghị ebe m na-agba 500 naira ugbe eji m agba ya 150 ngwa cheki na ihe niile a na-arịkwa uche salari arịga ahụkwa ama m ịghọtara salari arịga ahụ mana ya nchịkọta okwu gị wee bụrụ Nigeria 5 years ago ka mma karịa Nigeria nke ugbu a n'uchere nke m ama m maka gị nwa nye gị nwa bụ onye na-ege anyị ntị n'ụtụtụ nke a bụ ajụjụ anyị na-ajụ gị onye a kpọrọ 50,000 naira 5 years ago na onye a na-akpọ 150,000 naira na ọchịchị Tinubu dị ugbu a kedu onye i chere a na-akpọ nnukwute ego anyị nọ live na Facebook n'ụtụtụ a gawa na Facebook ọ naanị gị bụ onye na-agabeghị ebe ahụ go there iruo na Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 maọbụ gị dee naanị Eco FM anyị nọ n'ụzọ Facebook page abụọ ya masị gị Eco FM 100.7 gị chọọ ya masị gị na Eco FM gị chọọ kliki kpamkiriwe anyị live ebe ahụ like kpa ma share ya anyị nọkwa live na YouTube nọrọkwa live na X Instagram ama mme na aghọta wee bụrụ ya dị ka anyị gbapụ ya ọsọ je nnọọ je mee ka ị nọrọ ka o si wee hịọtụọ na akpụkpọ akụkọ Vanguard gezie ntị ntuli aka elu afọ 2027 ụlọikpe amachiela INEC ịhụta ọgbakọ ọbụla otu pati African Democratic Congress bụ ọgbakọ David Mark nọ n'isi ya nwere dịka nke iwu kwadoro bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii azọpụtala ya bụ mmadụ ise atọrọ na mahadum Polytechnic dị na steeti Ogun Trump na-ama amụma ijipịa mba Iran ruo ọtụtụ oge ka akụkọ a nụrụkpụrụ bụ akụkọ na-ada na wao na akpụkpọ akụkọ Vanguard na ya bụ otu akpụkpọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye Inspector General ndị uwe ojii ala anyị bụ Olatunji Disu
enye n'iwu ka a chụọ ma kpọpụkwa n'ụlọ ikpe ndị uwe ojii ahụ aka ha dị na mgbagbu agbagburu otu nwoke ọwụ na Efurum nke steeti Delta. Tinubu ahọpụtala Bianca Ojukwu dịka onye minista na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ bụ akụkọ na-adadarịrị n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntụliaka elu afọ 2027 tata ka a ga-ama ji nke gaje n'ubi na nke gaje n'ọba dịka ụlọ ikpe ga-anọ n'ụbọchị taa bụ Tọzụde chabi ikpe otu pati African Democratic Congress bụ ADC na ikpe otu pati PDP. Ntụliaka elu gọvanọ steeti Ọshụn otu pati APC esuola aka n'ala ma dee n'ire imeri Adeleke tupu ya na-akụ elekere 10 nke abalị nke ụbọchị ntụliaka elu ahụ. Otu pati African Democratic Congress bụ ADC bụ nke David Mark nọ n'isi ya na-achọ iweghara pati anyị mana ha akwụọla afọ n'ala o ka onye ji ọkọlọtọ otu pati African Democratic Congress jizọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga bụ Dumebi Kachikwu anyị gburu ya maka na ọ kọtara onye anyị bụ ka ndị ntọrọ mmadụ tọrọla otu nwata akwụkwọ ọgwụ dị afọ 17 na steeti Lagos gbara ndị uwe ojii jidere ha bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ya bụ nwoke ahụ gburu Trump buru ụzọ sechaa onwe ya foto tupu ya amalite ịkpa mkpamkpa ahụ ọ kpara ka ndị na-atụ ya agọ n'ụlọ ikpe kwuru. Ọchịchị etiti ekwupụtala ụbọchị echi na-abịa abịa bụ abalị mbụ nke ọnwa Mee dịka ụbọchị ezumike n'ihi mmemme ncheta ụbọchị ndị ọrụ bụ International Workers Day. echi na-abịa abịa bụ abalị mbụ nke ọnwa Mee. Ọchịchị etiti Naịjirịa ekwupụtala ya dịka ụbọchị ezumike nye gị nwa bụ onye ọrụ civil servant, onye ọrụ bekee gbalịa zuo ike gị na echi ekwupụtala ya dịka ụbọchị ezumike. Ka ọ dị nwaanyị ọma ya bụrụ na ị nọ na ọdọ nzirịta ozi soshal midia ọ dị egwu nye gị bụ onye na-ege ntị nọ n'ọdọ nzirịta ozi soshal midia eji m n'aka na onwe na ka isi hụ ihe onyonyo vidio nọ na-agazu ya bụ ọdọ nzirịta ozi soshal midia ọnụ bụ nke na-egosi ebe otu onye uwe ojii ọwọ bịara lee nwa okorobịa ejidere ikekwe o nwere agba ọkpara dị aṅa ejide ya were ụdọ kelee ya aka azụ. nwa okorobịa na-arịọ ha sị ha biko kene na o nwere ihe ọ ga-agba ha o ino otu akụkọ ahụ si mee na-emere that boy well-being. Okay. So ịma nọ na well-being a na-eji sasolotepụ gbaa ya round aga eme ya ga mara ihe nọ ya n'ime. So ọ gara gị wetede well-being onye akpọrọ ya na afọ n'obiko gaghị epụ ya wetara ya well-being ebe dị ụta ọ gara na-alọtazi so ndị uwe ojii ahụ wetara ihe ha saachịwazie wetazie ya bịa si chekiwezie ihe ahụ ịghọtala along the line ha si na ihe ahụ na ọwụ egbe so asịzi oke si the boy lọtu ha ekelazie ya aka azụ jụwazie ya si na ọma ahụ na ngwa n'ole onye ojikọ ọkpa ahụ onye ahụ ọ ihe akụkọ ọ nọ na-akụ onye agbara ya gbatu. Ịma ihe kacha ewute mbụ ka mmadụ dị ndụ si nwee obi ka m gwa gị ịhụrụ nwaanyị nọ n'ime ya o nwere ka nechọ na-esi eme ihe mgbe ụfọdụ iwe wewe gị ga-ịhụ handụlụ dọ adọlata gị azụ ama m ịnọtisi ile ya ma onye nwe ihe chọrọ ime gị n'ihu gị hụ ya hapụla gị ma ọ bụ o nwere ka isi chọọ iji osisi kụọ nwa gị ga-ehụ ihe a chịrị gị kpam gị daa. Ịmaghị na onye Chineke ji data na-egbochi ịma na nwoke a gbagburu onye uwe ojii agbagburu nwoke a ozugbo ọ na-ahazi egbe ya ahụ ka ọ gba egbe ya ahụ anaghị ekwe ama m o nwere ihe ụnọ nọtisiri ya kpụgharịa magazin ebe a na-asụnye mgbe egbe kpụgharịa iji wee gwa gị na ivile egbe ahụ achọghị dị ka ọ gbagbuo mma mana ya esiekpe ọnwụ chenji ekpa magazin ahụ tụtụrụ nwoke a ejide ya nwazi tụtụrụ nwoke a gbagbuo dimkpa mmadụ onye jidere
ikekpe na obu egbe Chineke eme na-ebere gị ọ dịghị violent ebe ị nọ ihe dị iche o nwere ihe dị iche o nwere ihe dị iche na ịhụrụ ndị ohi n'ihu ọrụ ha bụ egbe ha tụwala gị egbe ha chọrọ ịgba gị gbara ha gbatuo that one dey different mana onye nke ijidela ya ikeela ya agbọ ọ gwara gị si gị chere ka ọ kọrọ gị onye uwe ojii ṅụjuru mmiri ara afọ ga-ama na ihe ọ chọkwara ịgwa gị wee anụta information iji gị ka ịmata nke wụ eziokwu ga-atụtụrụ nwata mmadụ taa warawara ọ dịghị violent ebe unu ejidela ya unu buru ibu onye anọzi n'aka unu o nwere iwu nyere gị iwu akpadoghị gị ịgbagbu ya at that spot ọrụ gị bụ akpọrọ ya gawazi ụlọikpe ụlọikpe kpechazi ikpe na ya n'elu ikpe mmanya egbuo ya ma kpọọ isi na ụlọ mkpọrọ ya na aghọrọ gị ekpe biko kene gị kọk egbe ajụ gị chenjie magazin gị na ya na-alụ otu ya ka imekọtara nweta ihe ị chọrọ gbara nwoke mmadụ onye nne ya buru n'ime ozu n'afọ taa ahụhụ ya zụọ ya dịka o si zụpụta gị gbara ya gbatuo this boy anwana ime onye nwụrụ na onye ọka njọ ọ onye ọka njọ nọ esowokwa n'ihe ugbo ya wụ na ọwụ ya nwe datin iji gbara nwa otu gbatuo ya gbatuo uche he's still not guilty till he is found guilty ewerekwa handcuff tụọ ya n'aka ndị uwe ojii abịalakwuo na ejidela ya onye kpara arụ a ejidela ndị uwe ojii kpara arụ a were handcuff tụọ onye nke kpara arụ a n'aka ya na-aja eze ya epozucha nnọọ na the picture si look at ọ dị ka onye ma ama mee ihe o mere si look at mee ihe o mere ama mmọ earpiece ka ọ kpụ na ntị dịkwa ka nwoke na-enweghị dị ihe na-emetụ ya n'ahụ si ọ dị egbe ka ọ dị nwaanyị ọma akụkọ anyị nụrụ ekwuola na n'ụbọchị taa ka a ga-anọ mara ji nke gaje n'ubi na nke gaje n'ọba dịka ụlọikpe okpecha ọgbọ ala anyị bụ Supreme Court ga-anọ n'ụbọchị taa bụ Tọzdee chabi ikpe otu pati African Democratic Congress na ikpe otu pati PDP tata ka ebelebe ga-egbu n'elu ebelebe aka na-agbakwa ụkwụ ya bụ nke David Mark nọ n'ụkwụ isi ya aka na-agbakwa nke ya ahụ ụkwụ pati nke ya ahụ ụkwụ ịma ka anyị na-ele tata ka Peter Obi Kwankwaso ụmụnne ya wike ha tata ka ha ga-amara chi nke ha ga-eme gịnị ha ga-efe tata ka ha ga-amara chi nke ha ga-efe tupu ụbọchị taa na-agbọ okwe ga-akpọ ị ga-anụkwa ya ịba ka ọ dị nwaanyị ọma akụkọ anyị nụrụ ekwuola na onye isi ala Bola Tinubu ahọpụtala Bianca Odumegwu Ojukwu dịka onye minista na-ahụ maka ihe na-eme na mba ndị ọzọ akụkọ a dara dereren asị m ọ dara gịnị dereren ebere ya politiks na yomet igirigi ka ọ dịla anyị na akpụkpọ akụkọ Daily Post ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala ejirila naira 75 75 naira ji welikwuo ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọnụ ego eji ere mmanụ crude abụrụziela $115 $115 bụ nke na-eme ya ọnụ ego kacha daa ọnụ a na-ere mmanụ crude kemgbe afọ 2022 gara aga. Ntuli aka elu afọ 2027 El-Rufai agbala ndị mpaghara North si ha nyefee ka ndị mpaghara South chịa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọkpa egbe bandit awakpola otu obodo dị na steeti Kwara tọrọ otu nwoke ọwa onwe ubi ebe a na-arụ ọrụ lee onye ogere ọrụ lebọra ya gbuo ya ozu ya dọrọ. 2027
dị njikere ịkpara mgbomgbo na mgbomgbo gị si n'ụlọ nzukọ seneti pụọ ka iko nne gbara baribe bụ akụkọ na-ada gbamgbam n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ozu mmadụ 11 ayasarala ebe mmadụ 12 nwetara ihe mmerụ ahụ n'otu ihe mberede okporo ụzọ mere na steeti Kebbi. ndị obu egbe awakpola otu ụlọ ụka ọgwụ dị na steeti Ekiti gbagbuo otu onye pashịtọ ọgwụ ma tọrọpụ ndị na-efe ofufe n'ụlọ ụka ya larie bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na obi ekorola ndị mmadụ n'elu na steeti Benue ebe ka ọ dị ndị bi n'obodo ahụ ndị a nke a metụtara na ya bụ steeti Benue etiela mkpu gbasara nzebata ndị na-achị nama na-ezebata n'obodo ahụ. ụlọ ọrụ dịgasị iche iche bụ ebe a na-ere mmanụ ụgbọala n'ala anyị ewelikuo n'ọnụ ego ha ji chere mmanụ ụgbọala nke ha dị ka ụlọ ọrụ Dangote bịara welichaa ọnụ ego ha ji ere 1 lita mmanụ ụgbọala nke ha bụ akụkọ na-ada na wao n'akwụkwọ akụkọ Daily Post. na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Cubana Chief Priest apụtala kwuo na o nwere mmasị ịzọ ọkwa ịnọchite anya mpaghara Ọsụ, Ọlụ na Oru East n'ụlọ nnọchite anya ala anyị. mgbe mụ na ọtụtụ ụmụ nwaanyị na-eme enyi ihe dịara m mfe karịa ugbu a ka Ekon ji akụ egbukporo. ọ na-ekwu na ụmụ nwaanyị na-elezi anya mgbe ahụ enyere ndị ya aka ata ndị ya mmanụ na-aghọta ebe anyị na-aga na-aghọta ebe anyị na-aga a na-akọgodo ihe ọzọ. Ekon n'onwe ya sị na mgbe o ji ebu ụmụ nwaanyị aka abụọ na ihe dịara ya mfe mgbe ahụ laịfụ wụ mmiri ọṅụṅụ laịfụ wụ kọrọwa mana ugbu a bịara mewe ihe disiplin ihe otu nwaanyị dịsa abịa dịara ya ha ka ọ dị nwaanyị ọma Cubana Chief Priest apụtala kwuo na o nwere mmasị ịzọ ọkwa ịnọchite anya mpaghara Ọsụ, Ọlụ na Oru East n'ụlọ nnọchite anya ala anyị. nke a bụ akụkọ na-eke achịcha ka ọ dị ugbu a ama m na-aghọta mgbe a kpara ya aka n'ọnụ ya sị na ọkwa ka ọ ga mefu ego ya ọgwụkwa ma nwere oke ihe ọ ga-erite ebe ahụ. mụ nwa na-asị abeg your pardon ọ sị ka ọ ga mefu ego ya enweghị ị ga-erite gị gawa. ọ dị ego onye Igbo ọ na-azụ ahịa uru na-adịghị na ya ọwa ajụjụ ị ga-ajụ onwe gị onye Igbo ọ na-azụ ahịa uru na-eme gịnị na-adịghị na ya. obi aga n'ihu nwaanyị ọma ọ ya otu okwu a ka m chọrọ obi ekerele ndị mmadụ n'elu na steeti Benue uche otu steeti Benue ke emere ndị ọchịnnama eme ihe ka eme na steeti Benue o si leke na ọtụtụ ndị na-achị nama otu ha si ezebata na ya bụ ndị ma obi obodo ọbụla ndị a na-ezebata na ya nsogbu dị nsogbu na-adị n'ime ya. ịma mgbe ụfọdụ ịma asị ihe meziri emezi eji akpọ ya nwa mma aghọtaghị m ka mmadụ ga-esi zebata obodo na-abụghị nke ya na-awụ nke gị no arrangement ịkpọ ụgwọ ụlọ no arrangement ihe ịgaji ime no arrangement onye gaji ịnọ na nke ya eburu gị n'ụgbọala fee. ọ na-eme na steeti Imo, ọ na-eme n'ọtụtụ obodo steeti dịgasị iche iche. ị ga-ahụ ụgbọala ukwu trọk eburu ha otu a iche na ọna maka ebu chee na ọwụ ngwa nri na ihe ndị ọzọ nọcha n'ime ha emepe ya otu ụmụ mmadụ awụpụta. Chineke eze ya ka igwe ndị na-awụpụta anaghị akwụ ụgwọ onweghị ụlọ ha amaghịde ebe ha na-aga. I'm telling you elu oduju ha na moto na-ezimatachi ha ọ bụ abatazie ha cause one nuisance. Yes, that's the word. Yes, thank you. I've been one talk and before. Mụ na Mary nọrọ yesterday throughout. Nwaanyị agbụnye m asụ n'ọnụ gịnị ka a na-akọ akọsụwa ha osu ayara everywhere. maka na aghọtaghị nke onye na-anaghị akpọ ụgwọ ụlọ na onwe ụlọ ibi onweghị aka ọrụ ị na onwe ihe dị ka anyị awụ ihe mere iji aga obodo iji aga steeti a
tupu gị gawa Lagos, Clara, I know ị ga-aghọta ebe m na-aga. Thank you. Ị ga-ama ebe ị ga-arahụ. Yes. Onye ga-anọ na nke ya. Yes. Ihe ị gaji ime ma iru ebe ahụ. Mba ofesi. Ihe ndị a uche ị ga-enye details. Before ha eme ga-ala gị cross. Mana na Nigeria anaghị eme ya. A na-eme ya. Enwere ike ruo ebe ụmụaka na-agba bọọlụ. Asị ya bụrụ na ị chọrọ ịga steeti Imo, ngwa. Ha wujushia. Asa chọrọ m ịga onye na-aga achọ ịkwa akwa. Ọchọ ịkwa akwa, ọ sabekwa ahụ, eshi fufufufu. Eburu ya pịam. Awujushiri mmadụ na steeti. Bịa ruo ebe etipu anya ka ebe a na-agbasị aja. Mgbe chi na-abụọla gị hụ crowd ha eju. Onye ọbụla awụsịa. Ọ dị ego. Ịma mgbe ụfọdụ ekwu oyi ya, o nwere ndị ga-adị na-ahụta ya somehow. Mana eleba okwu anya. Omede ya. Ezigboto. Eleba okwu anya, mee okwu adreesị. Mee okwu gịnị adreesị. Ị ga-ahụ na omimiri gịnị jupụtara na ya. Mana ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwete ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch. Akwụkwọ pọpọpọ gezie ntị. Ọ fọdụrụ nwa chọm ka ọnụ ego eji ere mmanụ ụgbọala bụrụ 1,000 naira na narị naira na 1,400 naira maka 1 lita, dịka ụlọ ọrụ Dangote bịara welichaa ọnụ ego ha ji ere mmanụ ụgbọala nke ha. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntuliaka elu afọ 2027 otu pati African Democratic Congress na otu pati PDP echebirila nchabi ikpe ụlọ ikpe okpecha ọgwụ ala anyị bụ Supreme Court n'ụbọchị taa bụ Tọzdee. Etere ụgbawo etere azụ. Etere ụgbawo etere azụ. Otu pati African Democratic Congress ga-eso azọ ntuliaka elu afọ 2027 na-agbanyeghị ọgụ ha na-alụ n'ụlọ ikpe ka ọ dị ugbu a, ka David Mark kwuru. Anyị bụ ndị ọkachamara esipat n'ịchụpụ gọvanọ nọ n'ọkwa ọchịchị, ka otu pati APC na steeti Ọshụn kwuru. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ikpe ukwu steeti Ekiti enye n'iwu ka egbuo site na mkpugbu mmadụ 2 ikpe mara maka ibu egbe ezu ohi. Gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke ebola otu pati APC ebubo ịkụwasa ntuliaka elu gọvanọ steeti Ọshụn. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ agagharị n'oge na-adịghị anya. Anyị ga-alọghachi ịbịala ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara maka n'ihe mere. Gaa na Facebook anyị zibata ozi, anyị lọghachi ebelebe gbuo n'elu ebelebe. My people, this information na for men dem wey dey get urine problem.
Are you a business owner looking to reach a wider audience? Do you want to promote your products or services to thousands of listeners? Look no further. Echo FM 100.7 offers a unique opportunity to advertise your business to a targeted and engaged audience. If interested in advertising with Echo FM, please call 0707 491 3440 to speak with our representative. Don't miss out on this amazing opportunity to grow your business and reach new customers. Call us now on 0707 491 3440. 0707 491 3440. Thank you. Echo FM. Echo FM 100.7, the fresh news people.
on me, all eyes on me, all eyes on me. I'm on fire. All eyes on me, yo, yo. I'm on fire. Body is banging. I'm on fire. Skin is skinning. All out, I'm on fire. My energy on high tension. I'm on fire. Thank you, dimension. I'm on fire. I can live my life for all my friends. I don't send their papa. Yeah, yo, yeah. Kodi gbamoro nze ma mozo. Anyị alọghachiela. Ịbịa leba ya anya. Isiokwu nke ụtụtụ a. Ka anyị mara kene ka ihe si wee kọrọ. Ngwa gee ntị. Anyị ga-eleba ya anya bụ ọdịda ego naira na-ada onye ọbụla emecha nnọọ ka everything ọ dị normal. Ego naira na-ada ka mgbidi Jericho. Chiboge nọ na naira adaala. Onye ọbụla akpacha ame nnọọ ka ọ wee normal thing. You know? Mana ka anyị leba kene ya anya. Ka anyị tụlee mara ebe anyị kwụ akọ. Gee ntị. Onye akpọrọ 50,000 naira 5 years ago. Just 5 years ago. Ama me na wata. Onye akpọrọ 50,000 naira. And ọkwa ihe ahụ 2026. N'afọ 2021 gara aga. A na-akpọ gị akpọrọ gị 50,000 naira then. Na onye a na-akpọ 150,000 naira ugbu a. Kedu onye i chere na a na-akpọ nnukwute ego? Clara si onye akpọrọ 50,000 naira mgbe ahụ ka akpọrọ ya ezigbote ụgwọ. Uche ihe m ji ekwu ntọala fertilizer adịghị ọnụ otu ọ dị ugbu a. Okay. Nke eji simenti n'onwe ya. Ntọala eji eme ihe akpụ akpụkpọ blọk. Simenti. Ego ole ka erege ya? Ugbu a chọrọ maka simenti achụwala ego ole ugbu a? Amount ka ruola 13,000-12,000 kwa. Cheki ole ị ga-azụ jiri ya rụọ ụlọ. Mana mgbe ahụ simenti nọ 25,000-3,000. Akwa ya? That time anyị asịkwa mbọ ọrịala. Mecha mgbe mecha bịa ruo 5. Mana nke ịdazi ihe ọ daga ugbu a. Ọ dị ego ike agwụla. Mana ka anyị nụrụ ke n'ọnụ mmiri asụ ndị na-ege anyị ntị n'ụtụtụ a ya bụrụ na ị chọrọ ịkpọbata tinye ọnụ n'okwu ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014 maọbụ gị soro ibe gị gaa na Facebook anyị ga-ebe ahụ zibatara anyị ozi gwa anyị ihe ị chere gbasara isiokwu anyị ji n'aka n'ụtụtụ a. Ịbọọla chi. Ụtụtụ ọma dị na nwunye kachasị dị na nwunye ndị ọzọ ma na steeti Imo. Injinia ịbọọla. Injinia Frank Udebelesi Amasa Douglas na-akpọ. Uche kewe eziokwu na Nigeria na onye ọbụla wụ na na-akwụ salary every month ahụ ya sorry. Ị na-aghọta onye ọbụla wụ na onye a na-akwụ every month akwụ ya sorry na-enwe ihe ọzọ na-eme. Ahụ onye ahụ gere sorry. So onye ọla na-eme ihe ọ na-emesi iwu na gọọmenti na-ewu director na-ewu HOD na-ewu junior staff chọọ ihe ọzọ ị na-eme n'obodo a ụzụkọ obodo a akaala. Onye a na-akwụ 40,000 naira 5 years ago ka onye a na-akwụ 200,000 naira mma ugbu a ka m na-agwa gị. 5 years ago enwere na-akwụ ụgwọ ọkụ 3,000 naira but today enwere na-akwụ 80,000 naira 90,000 naira ụgwọ ọkụ. Uche na-aghọta 5 years ago apartment enwere a na-enweta 5,000 6,000 but today 12,000. Uche isi akwa anọ wee ebe ekere ya o Chineke bata ya ose n'aka ndewo. Ya gaziere gị injinia ịbọọla chi. Ndewo. Uche na Clara ndewo no. Ndewo. Uche iwekwele tactics bịakwa n'ọnwa ka ga ịbagbu iwugharịwakwala Clara. What do you mean? Aga m egbuoro unu onwe m. Aga m egbuoro unu onwe m. Jide onwe gị aka o. Ihe m chọrọ ikwu n'okwu akpụrụ ọnụ wụ gbasara ọdịda naira na-ada. My brother, ọ dịghị sọ ọwụọ ihe mgbagwoju anya nyere anyị lọtaịma na naira ọ ga-adakarị otu you understand. Obodo ọbụla enwere too much corruption and ị ga-ajụkwa onwe gị sigiri our productivity akpọwa otu ọyụlọ ka onye ọbụla focus so gị mekwene naira agaghị ịdalụ ọ ga-ada because our productivity is low. We must move away from consumption to production. That is what we are talking about. Then, ị bịa n'okwu gbasara ihe a na-akwụ mmadụ, my brother,
Madam Buhari nọ n'ọchịchị, if you have 1,000 naira, you can buy 5 liters of fuel. Okay. But ugbua, 1,000 can, the highest currency of a country cannot buy 1 liter. Yesterday, fuel was sold 1,400 and something. So, Yanakwa Gali like that. Onye ana-akwu 50,000 naira 5 years ago or 6 years ago. My brother, onye akwu 200,000 naira now. I am telling you, okay, makabo ya kabo. That is the thing. Ndewo, ya gaziri gị nọ, ịbọọla chi. Oh, praise the Lord, hallelujah. Ọ dị egwu. Otu a ka ọ dị. Linda Oscar, onye awọmbiri na-ekele Clara and Uche God. Ndewo no. Nwanne m ego naira anyị adana pịata. Ọwụwụ na ọ dị anyị mma. Kama ọwa aha ya wụ ama nke na-eme. Suffering and smiling. Maka na iburucha akpa nsogbu shidere onye aha ya kasịa. Nsogbu aha adịrịkwa ọ ya mere otu oshida onye kwenụ ka ọ dị mma mana o nwere ndị mere ka ọ daa ha bakwa mbọ ga-abulie ya ha na-ebuli ya ọkwa nyekere foto ka ọwụ so ha ga-agba mbọ gamakwa ebe ahụ ka ga-abulie ya bụ ndị ahụ mere ka ọ daa anyị ga na-agbalị ike anyị na-aga ma ya ga-ebu ya ọrịa nga ọnya ibete ndị ọ ga-anyị ndị mere ka ọ daa ọzọ wụ ego a na-akwụkwanụ mmadụ ele n'ihe i kwuru o nwere ihe ekwere nzụta onwe ji 100,000 naira ya adị ya ka o ji ego gị ga na akpara ise ebe ụzọ nara gị ya azụ iji eshikwa n'ote nwanne mara transportation pụọnụ na Douglas ka ịhụ na ndị mmadụ azụọ na shu eji aga ije onye ọbụla nwere shu gị pụọ na Douglas nyoo bendan nyoo gị hụta ebe aba gaga obodo a ya kasịana mana ndị ya kasịrị ya biko ha na-anụ olu ma ha ga-aburukwa ebughachi ebe ọ dị onye na-ebughachite ihe ọ nyekọrọpụtụ ọ dịla adọ na eko ma ọ dịla adọ onweghị isi ụwa mara ụlọ mma o. Ndewo ya gazie anọruo Linda Oscar ozi a karịala na Facebook anyị na nke a si n'aka Lasbon ọ si anyị ụtụtụ ọma ọ na-agọrọ anyị ọfọ ọnwa ọhụrụ ọma ọnwa ọhụrụ agaje ịba ekwe na-aghọta ọ sị ka ọnwa ahụ wetara anyị aṅụrị ma wetakwara anyị ngọzi Chineke ya gaziri gị no last bomb John Morgan ọsọ uche my man Clara Baby Chineke gọzie anyị abụọ Unamba Charity ọsọ ụtụtụ ọma my wonderful presenters na ndị ọrụ bekee ahụ siela ha anya anyị ahụ na nke gị Collins Osuagụ onye eji motion mara isi Imopolis bata ozi gị ọsọ ụtụtụ ọma ezigbote oyim Uchenna Clara na ndị na-ege ntị n'ịbịa tụnyewere ego ole a na-ere osikapa n'afọ 5 gara aga na ego ole a na-ere ya ugbu a ị ga-aghọta na 50,000 naira ka 150,000 naira ugbu a na gọọmenti Tinubu ojigo anyị shege ọ dị ego ya gasịrị gị no motion anyị ahụ na nke gị ọsayi Nnamdị ọsọ ụtụtụ ọma ndị ọma na redio ọsọ uche nwanne m isi ụmụ kene dị n'ọha ji zibata ozi gị isi ka ikele anyị na ya gaziri anyị ya gazikwara gị no Chukwuka ugbo ọsọ ụtụtụ ọma uche na Clara ha na ịhụrụ ego Naijiria anaghị akọntrolu ya akọntrolu ọ dị uncontrollable na anyị na-agbada isi ụmụ nkọtọlekede zibata ozi gị ibe ugwu egbula m si nekede ọ si the difference na ọ dị clear 5 years ago akpụọ gị 50,000 naira ịka onye ji 150,000 naira mma ugbu a na ịga ahịa ugbu a jiri 50,000 gaa ilechi ihe iji 50,000 naira zụọ mkpu akwa apụọ gị n'ọnụ na n'ihi ya o kwenyere na 50,000 naira akpọrọ mmadụ 5 years ago ka mma kara 150,000 naira a na-akpụ ya ugbu a ka ọ dị anya ahụ n'ozi gị n'ụtụtụ achọ nwa ndukwe raf ọsọ ụtụtụ ọma uche na Clara na uche na nke a na-eme ya nke mbụ ọ na-ekpenye mkpa na-ekpe Clara nwoke ọcha ugbu a ka o kpetere o fidiela my pain na ọ ghọtala ihe m na-agabiga n'ire ezi ego a na o nwere ike ịgbazinye m ego agbazinyela m agbazinyela isi avan focus on avan ebe ahụ agbazinyela m ebe ọlachi
nke a kụchapụla ọ n'ebe ahụ. Ọgụ Uchenna. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma gara mmadụ akarara. Ndewo. Ndewo nọ ọnụ na-akpara afa na-ekwu Twitter. Nwafọ mbitolu m n'ọha. Hello. Gaa n'ihu. Enwere ajị nchọrọ gị iwepụrụ iwe ele mgbe ọchịchị APC pụtara bụkọs ọ gbagwojuru m anya. Mụnwa amaghị. Oke maghị kpa. Ọwọchị APC demere ọnọdụ na Euro toshere. Ọkwana ya demekwenụ currency of Nigeria nwezi ihe ọ bụ. Ghọtago? Ọha demere ọnọdụ condition of money currency of Nigeria nwe ihe ọ bụ bụkọs ọha ndị komfoju akpa. Ghọtara? Ha chọọ ka ebe a dị mma ebe a dị mma ihe gbasara ego ma ihe ba na-eme na Naijiria ọchị APC bie socheka ga-enyere ya aka ka enwe na ọchọ ọhụrụ nke bata nke mejupụta ebe a. Ndewo ya gaziri gị nọ nke bụ eziokwu bụ na onye ọkụ nyụnahụrụ n'aka menyụrụ ya. Ị bọọla chi Uche nwa dị ka nka m. Brother Oyo. Ndewo. Brother Oyo nwafọ Bo. I'm calling from Mechanic Village, Ọchị. Uche. Ndị Mbaise si ihe ahụ na-eyi. Obodo anyị nọ n'ime ya ile anya 5 years ago at least ịgala ahịa ị nwere ike kọtụta meat 2000 or 2005 but today meat 2005 before meat of 20,000 naira today. Then ịgala anya ka tisi isi wee kwụrụ la naira anyị. There is no going back. Why? Because the day inauguration na Ego Square, Ata, and the day we travel to foreign country, Ata, get the naira Ata, because Nigeria Lomia Taga, there is no going back unless I still remember Odoyo Mafobo. Ndewo ya gaziri gị Brother Oyo gaa n'ihu na Facebook anyị nwaanyị ọma. N'ozi nke a si n'aka Christian na Osuọha si ohi zibata ozi ya n'ụtụtụ ọsụtụtụ ọmụchenna na Clara ọ si uche 50,000 a na-akwụgbu mbụ na ọ ka mma karịa 150,000 a na-akwụ ugbu a. Ọsị Chineke gọzie anyị abụọ ndewo. Na nke a si n'aka Mụwa mere m ọ si m ụtụtụ ọma my people ọ si biko uche na gị abịakwala nnọọ kwere nkwa nkwejishi ụkwụ na aka ị na-ekwe Clara kwebatakwa ya n'ọnwa ọhụrụ anyị na-aga ibe echi na ga nwakwala ya nwa na ọ bụ ị ga-emechara ihe ahụ i kwere m na nkwa this month gị na month akụrụ ọnụ month of April akụrụ ọnụ na gị forget about it. Are you threatening me? Ọ chọọ gị na na-threaten m ịnọ ya na-threaten gị gba nkịtị. Ndị ihe mgba nkịtị gara ime gịnị? Chigozie mara nzu ọsọ ụtụtụ ọma na ụmụnne m a na-etu gị gọvanọ isi ama ụzarị oke ewu gọvanọ ndị ama ụzarị isi ala mba nnọọ ọ bụ ebe isi zibata ozi gị isi nke bụ eziokwu bụ onye akpọrọ 50,000 naira n'oge Buhari bụ ọgaranya tinyere onye a na-akwụ 200,000 naira ugbu a ọ si ihe emebiwo ụmụnne m ihe emebiwo. Ị bọọla chi Uchenna Clever. Ụtụtụ ọma. Clara, I'm Bekele. Ndewo. The conquest na-eluchie nwafọ Orogwe West. It's of progress. Enwere na ihe emebiele. Onwekwana ihe na-agbụcha ya. Na anyị na-ekpe Chineke na ndị APC a na ya wụ mkpọgechi ime ihe otu ụbọchị ya wụrụ na ekpefuru ihe gbasara ha. Chineke pụrụ ime ya. Mgbe afọ 5 gara aga ana m eburu moto m gbaa fuel 2,000 naira. Si mmiri do Owerri dị ebe dị iche iche ya wuru mbise ndị mmadụ si duga ha maka ọlụlụ di na nwunye ma agba fuel 2,500 ma 3,000 na ọ ga-esi nga duru m jee Mbise mana ugbu a ndị m Mbise ana m agbacha fuel 20-something thousand naira ihe awụmanya mmiri ihe azụ ụlọ nga gịnị ka ọkwanụ 10 lita ịgba 10,000 naira ihe ọ ga-enyego ebe 4,000 or 4 liters or 5 liters. Gịnị ka ọwụ? So ihe ndị anyị n'anya mmiri na onye ọwụrụ onye ọla paakịchara moto ụfọdụ taịm ha agachala nga paakịrị ya ọwụ ka ndị PC naanị ha rime mana Chineke ga-ekpe ya ikpe ya gazie njikọ Kinsili Eluchie. Ya gaziere gị dịkọ Kinsili Eluchie ya bụ chere obi gị adaala ụda o wee bụrụ ya ị bọọla chi Chukwu Uche wa God. Etiokwe Eriokwe.
Gara nwa dị sam ya gajeru no. Ndewo. Uche nne Uche Nigeria nwere ike dị mma ọzọ. Ejụọ m onye ka m ga-ajụ. Nigeria awọọla kurupara. Uche onelu otu esi apara obodo Nigeria Uche onye kwọ 50,000 naira ka nwoke nke wee eziokwu. Now ka maka onye kwụwa even 1 million naira. Now because during the Buhari all the money they before that time even I just want 400 but the one I put na 1,350 this morning. Eyo. Yotra. Them go Lagos spending on now. Spending Buhari spending on the 6,000 spending now 11,000 something. Uche no be ka ta de kan wura. O double all. Gadima ye ma na uzara mu ya kanu. So o kara gi mana ratla obodo ana la to ku para ka Tinubu ya jiwa rizana ya gala ozo. Ya ni to. Ọ dị ego ọ ga-eru ebe ọ ga-eru tupu gị ṅụọ pịa wọta gị mee transfer. I'm telling you. Ichere na ụka wa abara ichere na egwu ka anyị na-egbu. Ọ ga-eru ebe ọ ga-eru ihe onye bụ pịa wọta jụrụ oyi kpọọ ya ga-ese onye ahụ ga-ebukwa na aka nọmba ya n'isi ga-esi ya kpakpa ụlọ ọba ego wee ya akpọ gị mee transfer tupu gị ṅụọ pịa wọta. Uche ịma ihe eji ekwuga ihe ahụ na onye ọbụla na-eme ọgbasa m titi iru mgbe ọ ga-eru ya ojidozi onye ọbụla n'olu inwezi choice than to do the ime ihe na-ewute mbụ na ndị anyị na ha sokwa na-ata ahụhụ a niile ụfọdụ n'ime ha nọ ndị media warriors ndị oti mkpu ị na-ebe akwa ha na-achị isi na ihe a dị ọcha ha si ihe a dị oji gị na-ele your next door neighbor onye ịma n'ụwa na-ara ahụ ịhụ ya na social media ya na-aba n'ọchịchị nke amaka maka na o nwetaghị 1 naira 2 naira ngo tinyere ha mkpu gị na-ele your next door neighbor ya na-amịkasị anya gị dị surprise this my neighbor ụwa na-arakpa ahụ na-asịkwa ihe dị mma tia ihe ọjọọ ajọka gịnị ọ dịkwa mma otu anyị lewere anya ụzọ ọha ji mee ya tia ka m mee ya ebe Mbaise ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharị n'oge na-adịghị anya o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị ha karịrị akarị n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkwala DJ Boy ngwanụ bulie ya ka anyị gbapụ ya ọsọ.